Chichi mweri, obama mweri, ajanuku mweri, ibe nwe mweri. Ọ bụ ndị iri. Ana mweri, ọ bụ ndị iri bịa na ana mweri o. Ije abịala ibe abụ ije udo na ọnwụ o. Gịnị ibe ọbịa ibe abụ ọlụ ọwọ na-eme ka obi n'ibe nwụ. Ka olu luo ya n'ube bụ nwatakịrị daji ịlụ ọlụ. Ọ na-alụ ya ka akwalie nnekwu ụzọ. Kwali ụzọ ego oyibo, kwali ụzọ arụ ike, kwali ibebe, kwali ngwurube, kwali ụwa niile, kwali Anambra niile, kwali Biafra niile, ọkwa iwu n'obi ala. Onye ka ekwu? Ọ bụ onye bụ ọfala ka eji n'aka. N'ezie anya kefozi otu omenala si wee dị. Chukwu abịa Chukwu abịa Chukwu ka mma Chukwu ka mma na-ekenie Chukwu abịa na-ekenie na amụ eri na-ekenie ọ bụ ibe eze m ebe a unu biela ọbọ n'aka sị ka m wee na-ekwuru m weri ka m wee na-ekwuru ụwa niile ọnya ọ bụ ndị nri ahụ ọ bụ ndị nri ahụ ọ bụ abịa n'ọdịbụ isi ọrịbe mere eme ọ bụ ndị nri ahụ na arụmabịalịba ṅụọ na anyị na-abụ obu anyị na-abụ obu ngwazi ka ịtụkwa n'izu taanị nwa bụ nkwọ ka ịtụọ nzu nkwube ịrụbe ka ịgba na-ekwuchisi akpa ị na-ekwu ụkala anyị nzu ka anyị wee kwuo okwu onye bụ eze ụwa na ọ bụ isi ụwa na mweri na ndị bụ nwanne si ndị ka ajiri eji abịa nwụọ si ka